ụmụ Igbo ọ nọ ma ihe mbụ n'aka ihe a ọ nọ ma ihe mbụ ka ngosi nke a ube ka ahịa na-akpọ ube. Gịnị ka a na-eji ube eme? Ube n'ahịa ahụ pear na-asụ bekee. Ube ndị ụmụ Igbo so m were taja akpịrị, ndị na-akụziri asụ na omenala Igbo kpụrụ juru ube butere m so m wee taja akpịrị. Obi dị m ụtọ nsị ka m werezie kọwara ọnụ ihe gbasara ube. Gịnị ka a na-eji ube? A na-eji ube, a na-arụ ube otu a ọ dị, mana ọ na-akacha mma mgbe eji ya ọka. Eji asụ ube na ọka. Iwere ya otu a were ya na ọka, ọ bụ ezigbo ihe oriri na-atọ ụtọ ụmụ Igbo na-eji oge a na-agbụ snacks, oge ị chọrọ iri ihe iji agbamegharị ọnụ. Ube a bụkwa mmanụ na-anọ ya, ọ na-edokwa ahụ, ọ na-enyekwa aka na-eme ndị na-enwe ihere ka ọnya afọ na ihe a, ọ na-emekwa ya na-ebutere ha ọgwụgwụ. Ka m gbụgharị n'ofu ka ọ na otu esi eme. Iwere ube a erugo ya, eji mmiri ọkụ ruo nke a egwe ndị a na-eji enye na ntụ onye nwe ilu ọ na-ata asụ ihe mere eze ji yere ntụ ọbụgịrị ube ọnya a na-ebe a ericha ya na ntụ igbote ya na ise gị mee ntụtụ ada edozi gị ahụ. Ka m gbụgharị na otu esi eri ya mgbe ọ ga-enye mkpụrụ m ga-akọ ube mkpa akpụgbo n'onwe biko wetanụ m ọka. Ube na ọka na-agakọ na ịra naanị ube dama iwe ya na ọka ya adaba ọfụma mmanụ n'ala Igbo ọfụma. Na oge a na-emezi ugbu a mmepe obodo na-abịa na-egbutisizi ya ụmụ ube ndị ahụ na-atọ ụtọ mbụ ya na-ahụzi ha. Enwere ike n'ihe ụlọ anyị na-ebe ide atọ ya na-akpụ ya nwaanyị ara obiri. Ọ ya ihe mmemme a na-alụ nwaanyị na be anyị oge mgbe gboo. Ọlụta nwaanyị nye ya ube a ruoro ya ọra ha anụ ya, ọtụ ube a ga-eme ya ọ gaghị ala akụtụzi ka osi n'ezinụlọ anyị pụọ. Eji akpụ ya nwaanyị ara obiri. Nwaanyị ọ na-ara ara ya nụ, otu ube a ga-eme ya pụta ka ezinụlọ ga na-esi atọ ya ụtọ. Ọ gaghị amasịsị isi ịhapụ ezinụlọ a gawa ebe ọzọ gaa biri. Ọ gaghị a na-akpụ nwaanyị ara obiri. Oge ube na-amịkwa bụ ogbu a ka ube nụ. Oge ọ na-akpọ ifuru o ruwe ebe ọnwa nke abụọ n'afọ ruo n'oge a na-eme Ista, ncheta ọmụmụ ọnwụ Jizọs Kraịst. Oge a ka ube na-amị ọmịa ya na-aga o ruo ihe dịka ebe ọnwa nke asaa, ọnwa nke isii na asaa n'afọ ya juo. Oge a na-eweta ihe ubi, oge eriri ji a na-akpọ Ọgọst, ọnwa nke asatọ, oge nwa nke ahịa ji ọkụ. Oge a ka ube na ugbu a ọ na-atụzi egwu agwụ. O ruwezi oge ọkọchị na-abịa ihe dịka ọgwụgwụ ọnwa nke itoolu Septemba na ọnwa nke iri bụ Ọktoba. Ya dịrị ya oge ahụ na-amesi ya na-akpọ ya akwụ ube. Ndị abịa ya kpọọ nkụkọ nri nke yere ara mgbe ọ na-ube ndị oke ọ na-atụ iche ya mgbe ọ bịa na tinye ị gaa n'elu osisi ube nwere ike abụọ mkpụrụ abụọ na ube na-amịgbu ihe ruru puku mbụ. Oge ọ na-agwa otu na abụọ anụ n'ime ya bụ ya na-akpụ akwụ ube. Ụmụaka a na-amụ biko mata na ihe bụ ube ka anyị nwee ike ịkụnyekwa ube ndị anyị bụ nna nna anyị akụrụ anyị bụ isiri